nke echiri na zere. Anyị nwebụ ndị Igbo, bụ ndị ojii, bụ ndị Afrịka. Anyị jụziri asụsụ anyị, anyị jụziri ebe anyị si, wee na-agbapụziri ihe bịara abịa, chọzie ka ihe bịara abịa bụrụzie anyị isi. Anyị wụrụzie isi ahụ anyị bụ wụrụ nye ndị ọzọ. Ọ bụrụ na ije n'obodo niile, gaa na China, na asụsụ ha bụ isi. Ije na India, asụsụ ha bụ isi. Ije Thailand, asụsụ ha bụ isi. Ije Malaysia, asụsụ ha bụ isi. Ị gaa Cambodia, asụsụ ha bụ isi. Ị gaa n'ụmụ Spanish country agasị, Portuguese ma ndị otu ha, asụsụ ha bụ isi. Na Greek na ndị asụsụ ha bụ isi. Mana ebe na Afrịka, onye ọbụla na ife ebe onye sụrụ asụsụ ya, ụfọdụ ife na-emekwuzi ịsụ asụsụ ha. Unu echefuo na asụsụ niile ịfụ na-abụ na site na anyị nwa ka esi wee kreetie asụsụ niile a, na ife niile na-eme n'ụwa ụwa na-eyuzu tata mụ na gị nọ na-abụ nọọ site anyị nwa bụ ndị ojii, bido n'ala Igbo, nọọ from anyị nwa ka esi wee na asụsụ anyị na the sound nsibidi ka esi wee kreetie asụsụ niile anyị na-asụ wee ruo taa. Ndị ọbụla wee kreetisie nke ha. Mathematics ịfụrụ ịna-anya na enwere ike ịtụnyere ndị ojii na ndị ọcha gbasara mathematics. Ndị ọcha mara ihe adụrọ enwere agụgụ isi na mathematics, ma ndị mmadụ ama dị meaning. Onye ma eji wee bịa wee chenji wee tinye na nke ha. Ka achọrọ m ịgwa gị na ihe ịmalụ ọkwa ịma mathematics bụ mathematics ịfụ bụ ife eji wee ke enu na ana ịfụ. Na ndị anyị merụ ịne anya Igbo ife ọ na gbasara ịkakuleti ihe, Igbo nwere A1, mana kịta hazi ụka abịago na-anasị anyị ihe ndị a niile ka anyị ghara ịghọta onwe anyị. O nwere ife a na-eyuzu mgbe ahụ, ife ndị Igbo bifo ndị ọcha wee chenji nke ha. Base 8 ọta that mass I say X5Y or all these things. Ma ndị mmadụ amara ihe ahụ miniri. Ekwutere ndị mmadụ amara ife omini because ị mara onwe gị. Maka na ọ bụrụ na ị mụtara ya na onwe ndị Chukwu nyere onyinye, mana esi mba ikwere isi na English ewu a na ihe nwunye ị na-agbaga ka ị ma na Igbo. Ndị Igbo bụ mass. And once ị matara ya, you can figure everything out. Ma ndị ọcha bịazigoro nke ha chenji ife niile, iri nke ha mụta from anyị nwa wee chọọ ka a napụ anyị ka anyị ghara ịmata, ka ha nwee ike wee na-achụ ụwa ọfịfụrụ afọ na-adị na be ha. Maka na ụwa na-echenji. Anyị bụ ndị ojii kwesịrị ichenji ụwa ebe anyị kwesịrị ịnọ. Ndị ahụ ndị ọcha kwesịrị na-amụrụ amụ n'aka anyị. Ma ha bịa ka ha wee ebe ha na-azọ ọchịchị, ha na-azọ onye kanụ. Anyị nwabụzi ndị Igbo wuzi onu bụ ndị ojii na-akwanye eje na-arachaghị ike, were oke anyị nye ha, ejozie nke gị. Achọrọ m ịgwa gị na mathematics bụ closer to universe. Once ị nwere ọgụgụ isi, minus or plus or create nwe ihe n'ụwa. This base 8 author is the universe language. Ọ bụrụ na ị mara ka ị mara ya taa. Azụ na-agbara asụsụ gị ọsọ, gbaa mbọ ka ịghọta ebe isi, gbaa mbọ ka ịghọta asụsụ gị, mara nsibidi ihe niile a na-ese n'asụsụ ahụ ka anyị eji wee na ụwa niile anyị fụrụ na wee na-akọpụreti mgbe ahụ wee na-akọmuniketi. Mana abịa n'Afrịka, ndị ọbụla nwechara asụsụ nke ha iche.
mana ndị ọcha bịazi wee tinye ọgba aghara n'etiti ya ka anyị nwee ike ghara ịghọta onwe anyị. Ma nkịta nsogbu adịgo n'obodo ha, a na-agba aghara na-agba n'elu na-agba n'ala, and nsogbu otu a ka ọ ga-adụgide because ife ha mụtara na aka nna nna ha bụ ife aka ji wee na-ebi ndụ wee ruo kịta. Mana anyị nwere ndị ahụ nwechara onyinye ahụ okike kwesịrị isi wee na-agbazikwara ndị ọzọ ụzọ rụtakwara ife ụfọdụ kwa, mana ha si mba, maka isi asara ha ejekwenyezie lapụ nke ha mere ihe a na-esiri ha ike, a na-egbusisi ndị Igbo. Unu ajụbụrụ onwe nke ife mere eji wee na-egbusisi ndị Igbo. Na-ekwu nwoke ma unu eche unu ka ọ na-azọ ndụ na a na-azọ Biafra, ọ nọrọ ebe ọ nọ na-eriju afọ, unu a na-anwụ osisi unu ama na o nwere ụgwọ ọ na-akwụ, ụgwọ ihe ọ na-eri nọọ ihe a na-asị mmadụ ịchụ àjà, mmadụ iji nwanne ya chụọ àjà, eji ndị Igbo na-achụ àjà na-egbusisi anyị. Ihe niile azọbara Biafra unu enwetegwu ya. O nwere ndị Igbo a ga-enwere onwe ọ bụrụ na ịghọtara onwe gị. Mgbe ị ghọtara onwe gị, ị nwere onwe gị. Ụfọdụ ama nghọta okwu a, tinye nkụzi m n'ọnụ maka ọdịna mma gị, tụsasịa nkụzi a ka ị wenye ndị ọzọ aka. Sonyere m n'ife m ga-akụzi unu buru ibu. Na nkụzi a na ife m ga-amụta mgbe kụziere unu mmụọ m ga na-ekpelu, nkụzi egwu mmụọ na-achụ ụbọchị a mụrụ gị, n'onye m ga-akụziri unu n'ọdịnihu. Tinye nkụzi m n'ọrụ maka ọdịna mma gị.